Act of faith. In Igbo language, it is called Omume nke Okwukwe. Omume nke Okwukwe. O Chukwu nke m, ekwere m si ike ife niile nke Nzukọ Nsọ Katọlik na Apọstọlik na Roman ziri m ka m kwere, maka na gị bụ onye eziokwu kụziri nzukọ ife ndị a. Omume nke Okwukwe. O Chukwu nke m, ekwere m si ike ife niile nke Nzukọ Nsọ Katọlik na Apọstọlik na Roman ziri m ka m kwere, maka na gị bụ onye eziokwu kụziri nzukọ ife ndị a. Omume nke Okwukwe. O Chukwu nke m, ekwere m si ike ife niile nke Nzukọ Nsọ Katọlik na Apọstọlik na Roman ziri m ka m kwere, maka na gị bụ onye eziokwu kụziri nzukọ ife ndị a. Omume nke Okwukwe. O Chukwu nke m, ekwere m si ike ife niile nke Nzukọ Nsọ Katọlik na Apọstọlik na Roman ziri m ka m kwere, maka na gị bụ onye eziokwu kụziri nzukọ ife ndị a.